Akwe bambo. Akwe bambo. Sir? Akwe bambo. Mba, sir. Atom noise eba. Atom noise eba. Atom noise eba. Eda fole. Iri atọ na atọ. The phone na get billion to get last. Lazo. Thank you. Tonwa. Ya were phone oge. Akwe mani ha na-eme ba ga badi ho akwoto m ga n'iru. Yes, sir. Aha gị. Machi. Achọm that touch. If you are get very serious, I don't want that laughter. Match on ya. Uwando. Emola mwa. Okre mwa wote lo mele gembo. Mba. Elola ji. Mba. Ijo mole. Ofo. Retire. But I'm joking before emola mwa kese mba. But I'm joking before emola mwa kese mba. Mba. Maybe I know me you sir. Maybe I know me you sorry. Aya chide phone anaka. Chide phone anaka. Mabingo. No ihe mkpuru. The way phone off ma. Onye ukwu ụtọ. Dara nga bịa nchọgị m ọna mwa nkese mba. Kese mpa. Push you off that TV. Sorry, sir. I know me here for you anyway. Nwa gịnị ka ị mụrụ? Okay. Tired, but not tired. Single mother. Onye tụwara gị bele ebe ọ nọ? Ọ nọ ya. Ele ebe ọ nọ gị sọ nị ya? Ọ nọ Lagos. Gịnị aka bi? Mba. Ele ihe mere na ọlụ gị? Ọ bụghị onye ara ya. Ọ bụ onye ala anyị. Ga-abọ ya okwu erie gị ọrụ dị ma ọrịa nwa. Gị bịa achọ si ish chọm that touch here. Chọm that touch here. Chọm that touch here. Achọm that touch. Ọ bụ onye ala anyị. Gị bọ ihe ọtele. Gị ma ọrịa nwa. Gị bịa sị m na ọ bụ onye ala anyị. Ịma na ọ bụ onye ala anyị. Lee ihe iji gawa di ya gawa without condom. That was him again. But I got autogagoch. Think it's a laughing matter. Think it's a laughing matter. Takunu onyo wala futayela muare in every country, every state, different type of father. No, it's not a good thing to you people. It's against my culture. Hotele Oluwa boy. Hotele Oluwa boy. Trala nweta otu nwa. Ebere gugu. Mba. No, the place where you eat. Ana go shirike.
All the normal. Mom saying no more. Yes, I will bring you. If I hear noise day again, I will bring you down. It's make way. It's make way. Sorry, sir. Makola say well after 5. Sorry. It's make way. Okay, camera na why? Braga, no, Braga, we not say migram here. Lebo si chanwa yi fura de nunu bianga bia. Them you one ya bo le manya here. Abo woman. You were like sir. I control. Why who one ya prepare ya abo? Rolu ebela onyibo ekwu shi wala onye Yoruba eso yele seed na ndoge. In a reject to Yoruba for what? Let he reject here. I want Yibo. He rejected it, but the Bahuri Gano got a year source of names. A eto gia a pet here. And your Lubari, here go here for Shala. Atala won Yibo. Turn that touch here. Make a mistake, it is she can I got brought na gave one yot I gave or hickory I had to give me. I took back against our war Yibo. Yeah, really. I got all like my head. Yes, sir. Hello, like my head, Megra. Yaba College of Talk. Take I grown by your chem. Get a can now. I know meant to exportation. Maybe put near lie outside. Magan and Paga Hadendo. I deny. Oh no, the 9. My last one. Paga the roof one come on your boy. Ofu. Telerosana. Ono one day I goof na family uno. Mba. Ono ye karabaga. Mba. Ndo ya balu na account mbo. Mba. Ish. Yeah. This guy lomuro luwa boy nwa. Me get take your time na me chukushina touch here na. Me put here. Motele atogo luwa boy. Me get take your time na me put here. Bragati ga no ka wanyi ne rabo. Omo ko letra lage. Abo. Eleta mi jabata no loge me po. At most 7. Group ole ki belong ro. As they can single model. In one group single model belong ro to. Mba. And when WhatsApp group on the single model brala meeting her. Mba. At all. Am I ready for? Ije me wine na wine. Sir? Ije me wine na wine. Mba. E wona vibrator. Mba. Ije awo nwe aka ni keshi ni mi. Mba. Ege nyelo di mkpi neti. I knew them before. Kemwe potrowa mamboluwa boy me nyube. Otele na anyo. Mamboluwa boy. Taya. Genotype again. AS.
Blood group again. AB. Boy, your number. 081 677 86400. Now, who dinner a galo? A gaporo look, a gaporo wagon walking out, Bogara Yankana Belogana, a gapolara Olua, and Ponya Tagaham, and here will Lua boy. A gapogram where? Oh, I'm to go so. Now, no problem. What got that for left? 8 years. Huh? 8 years. You told me.